Obi onyeisiala akachapụla ebubo na-ekwu na mkpụgharị ụtụ isi bụ maka ọdịmma steeti Lagos na Rivers naanị ma megide steeti ndị dị na mpaghara ugwu, na nke ahụ abụghị eziokwu. Ụlọ ọba ego ukwu CBN na-agba ndị ahịa ume ime mkpesa gbasara ihe isi ike ọbụla ha zutere na ihe metụtara ụlọ akụ nakwa n'igwe ndọrọ ego ATM. Ndị lara ezumike na steeti Abia na-arịọ gọvanọ Oti ka ọ tụlegharịa nkwekọrịta nke ịkwụghị ụgwọ ọnwa nke ha meburu na mbụ. Akụkọ ndị a na ndị ọzọ gabịara gị n'aka ngwa ngwa. Onye ji ngwugwu akụkọ nke taa bụ m Ezinne Mmadụ. Chezie ntị gị ka ị gere akụkọ ndị a n'uju. Onyeisiala Bola Tinubu ekwuola na ndị ndu nke ihe metụtara ndụ nakwa obibi ndụ nke ụmụ Naịjirịa nọbụrụ na-ebi tupu mwepụ ego mkponye aka nke mmanụ petrol n'afọ 2023 bụ nke adịgboroja. O kwupụtara nke a mgbe ọ na-ekwu okwu n'ọgbakọ mmepe nke ngụcha akwụkwọ nke ụlọ akwụkwọ mahadum nka na ụzụ etiti dị n'Akure FUTA agba ya nke 34 na 35 ejikọtara ọnụ n'ụbọchị Satọdee na ngwụcha izu gara aga na steeti Ondo. Dịka onyeisiala siri kwuo, mwepụ ego mkponye aka mmanụ petrol nakwa ịdị n'otu nke ogo mgbanwerịta ego nke a bekọtara ọnụ bịara dị oke mkpa iji zọpụta ala anyị pụọ n'ọdachi nke ịdanye n'ime olulu. Dịka ọ bụ onye Vice Chancellor nke ụlọ akwụkwọ mahadum Ilorin, Ọkammụta Wahab Egbowole nnọchiri anya ya, onyeisiala Tinubu kọwara na ọchịchị ya agbalịala gbochie ntịsa nke akụnụba ma chebe ọdịnihu nke ala Naịjirịa. Obi onyeisiala ekwuola n'okpuru iwu ụtụ isi ndị ahụ nọ n'ihu ụlọ nzukọ ukwu ala anyị abụghị iji menyere steeti Lagos na nke Rivers ebe steeti ndị na mpaghara ugwu ga-ahụsi anya. Ọ gara n'ihu na-esi ọnwụ na ịgbanwe ebe ụfọdụ alaka ụlọ ọrụ ndị dịka akpa ego mmụta TETFund nakwa ụlọ ọrụ na-ahụ maka akụrụngwa nka mmụta sayensị nakwa nka na ụzụ si enweta ego apụtaghị na emechiela ụlọ ọrụ ndị dị otu ahụ. Onye ndụmọdụ pụrụ iche nyere onyeisiala n'ihe gbasara ozi nakwa atụmatụ ya bụ Bayo Onanuga rụrụ ụka gbasara nke a n'ozi nke ọ bịanyere aka na ya ụnyaahụ bụ Mọnde, nke isiokwu ya bụ enweghị akụkụ nke ụkpụrụ iwu mkpụgharị ụtụ isi na-atụ aro ịkwachi akpa ego TETFund na Seni nakwa NTIDA enweghị ndokwa ọbụla ga-eme ka mpaghara ugwu daa ogbenye. Onanuga dọrọ aka na ntị na ọ bụ eziokwu na onyeisiala nnabatara okwu ihe ọha ndị a na-ekwu gbasara ụkpụrụ ụtụ isi ndị ahụ. Arụmụka niile kwesịkwara ịdabere n'ihe ndị bụ ezie iji zere iduhie ọha na eze. Onye Inspektọ Jeneral ndị uwe ojii Kayode Egbotokun na-egosipụta nchegbu banyere ihe ndekọ nke otu Amnesty International bipụtara na-ebo ndị uwe ojii ebubo iji aka ike meso ndị mmadụ ihe nakwa igbu ụmụafọ obodo a n'oge enwere njegharị kwụsị ọchịchị ọjọọ zuru ala anyị ọnụ nke hirodo n'agbata abalị mbụ nke ọnwa Ọgọst afọ a ruokwa abalị 10 ya. Dịka onye IG siri kwuo, n'ịgbagha ebubo nke otu Amnesty International, mmadụ 7 ka edekọrọ nwụrụ anwụ, ọ bụghị mmadụ 24 ahụ nke otu Amnesty International na-ekwu nwụrụ n'oge njegharị ahụ ebe ọ na-abụghị ndị uwe ojii kpatara ọnwụ ndị a. Onye nkwuchite ọnụ nke ụlọ ọrụ ndị uwe ojii Muyiwa Adejobi n'oge ọ na-agwa ndị akụkọ okwu n'aha onye IG kọwara ebubo ndị ahụ dịka nke na-enweghị mgbọrọgwụ, na-eduhie ma bụrụkwa nke na-ekwekọghị n'ihe ndekọ nke ngalaba ọrụ ha niile ebe ihe ndị a metụtara webatara n'ọfịs onye IG.
onye IG nyekwara iwu ka eme nnyocha nke ebubo a otu Amnesty International na-ebo na-enye ndị kọmishọna ndị uwe ojii nke a metụtara ka ha weta ihe ndekọ ha maka nkọwa doro anya nke otu ihe siri gaa banyere njegharị ahụ e mere n'ime otu izuụka. Ụlọ ọba ego ukwu ala anyị CBN na-agba ndị ahịa ụlọ akụ niile ume ka ha mee mkpesa banyere ụdị ọbụla nke ihe isi ike ha zutere na ihe metụtara ịdọrọ ego n'alaka ọbụla nke ụlọ akụ maọbụ n'igwe ndọrọ ego ATM malite n'abalị mbụ nke ọnwa Disemba afọ anyị nọ na ya. Ntụziaka bụ nke onye gọvanọ ụlọ ọba ego ukwu CBN bụ Olayemi Kodoso nyere na mmepe nri abalị omenafọ nke ndị ọrụ ụlọ akụ nke afọ 2024 haziri na steeti Lagos. Otu jikọrọ ndị ọrụ ụlọ akụ akpọrọ CIBN n'aha mkpirisi mere nke a. Kodoso mesiri ya ike n'ụdị ahịa ụlọ akụ na ndị ahịa ụlọ akụ na-agabiga ihe ịma aka bụkwanụ ndị nke ọ kọwara na ha ga-akpọtụrụ ụlọ ọba ego ukwu ugbu a CBN n'onwe ya site n'akara ekwentị nakwa akara nwebata ozi email nke nyere steeti ha. N'okwu nke ya n'ihe metụtara okwu ndị akpụ n'ọnụ gbasara ịdị adị nke ego ọkachasị n'igwe ndọrọ ego nke ATM, Kodoso kwetara na ihe isi ike ndị a na-enwe na-emetụta mmetụta ọ na-enwe bụ nke a na-achịkwaghị achịkwa ugbu a n'ahụ ụmụ Naịjirịa na-adabere n'otu ha si aga na ndọrọ ego nke igwe ATM adọta ego. Ọnụ na-ekwuru ụlọ nzukọ nnọchiteanya ekwuola okwu gbasara usoro ịrụ ọrụ nke na-eche ọchịchị kansụl ihu ogologo oge bụkwanụ nke ọ kọwara na o kwesịrị ịbụ nke a ga-elebara anya ma dozie ya maka ezigbo ọchịchị na-amịta mkpụrụ. Honorable Tajudeen Abbas mere ka amara nke a n'ozi o zipụrụ na mgbape nke nnukwu mkparịta ụka nke otu kọmitii nnyocha akwụkwọ iwu haziri n'isi obodo Abuja. Dịka ọ bụ osote ọnụ na-ekwuru ụlọ nzukọ nọchiri anya ya onye aha ya bụ Benjamin Kalu, o kwuru na ọchịchị kansụl niile dịka nke kachasị bụrụ nke nọ ụmụafọ obodo a nso nso bụ ndị nke nọ n'ọnọdụ dị mkpa maka ịhụ na ozi ndị dị mkpa rutere ụmụafọ obodo a aka si otu ahụ kwalite nsonyere ha na ndọrọ ndọrọ ọchịchị. Ndị sonyere na ihe omume ahụ lekwasịrị anya n'usoro ntụliaka na ọchịchị kansụl. Onye dairektọ nke ogige ụkpụrụ na ịchụ nta n'ụzọ iwu kwadoro ọbụ Clement Nwankwọ kọwara nhazi nke ntụliaka ọchịchị kansụl n'ala anyị dịka nke na-emenye ihere. Ka ọ dị, onye omeiwu na-anọchi anya mpaghara Edo North n'ụlọ nzukọ omeiwu ukwu Adams Oshomole ekwuola na ọ ka mma ma bara ala Naịjirịa uru inwe ndị isi oche kansụl 774 bụ ndị ohi karịa inwe otu onye gọvanọ maọbụ otu onye isi ala naanị ya na-ebukọrọ ego ọha na eze niile. O kwuru okwu n'ọgbakọ ihu ọha nke otu kọmitii ụlọ nzukọ nnọchiteanya maka nnyochagharị akwụkwọ iwu nke afọ 1999 haziri. Onye omeiwu ahụ kwuru na ya na-adọnyere nnwere onwe nke ọchịchị kansụl ukwu kpamkpam ma kwuokwa na ya nwere nchekwube na onye ọbụla ebunyere oche ọchịchị na kansụl ọbụla nakwa n'ugo dịgasị iche iche ga-enyerịrị azịza banyere otu ya na ije siri gaa na mgbe ọbụla. Na ntụnye nke ya, onye isi oche nke nnukwu otu jikọrọ ndị ọrụ ọchịchị kansụl n'oge Akeem Amambali gosipụtara obi abụọ ya n'ihe ji nkịta ọnwụ n'itinye nnwere onwe nke ego maka ọchịchị kansụl dị iche iche n'ọrụ n'ala anyị. Ụlọ nzukọ omeiwu ukwu nakwa ụlọ ọrụ kọmishọn ụlọ akwụkwọ mahadum nke dị n'ala Naịjirịa bụ NUC emesiela ya ike mkpa ọ dị na a ga-enwekwa ụlọ akwụkwọ mahadum n'ala Naịjirịa iji lebara ọchịchị obi nke inweta mmụta dị elu anya n'ala anyị. Okwu a ka a kpọrọ na nnụrụ ihu ọha emere n'Abuja nke otu kọmitii ụlọ akwụkwọ dị elu na akpa ego TETFund nke ụlọ nzukọ omeiwu ukwu haziri.
Nnụrụ ahụ legidere anya n'atụmatụ ihiwekwu ụlọ akwụkwọ dị elu nke etiti na Ọkaigwe steeti Imo. N'okwu mmepe ya, omeiwu Muntari Danduse, onyeisi oche nke otu kọmitii ụlọ akwụkwọ dị elu nakwa akpa ego TETFund fọndụ nke ụlọ nzukọ mesiri ya ike uru ndị ga-esi n'ihiwe ụlọ akwụkwọ dị elu n'ala anyị apụta. Ụkpụrụ iwu ahụ nke onye tụpụtara ya bụ omeiwu Patrick Ndụbụeze, Maazị Chris Mayaki, odeakwụkwọ NUC akwado ya, kwuru na ọ dị mkpa ịmụba ọnụọgụgụ ụlọ akwụkwọ mahadum dị n'ala anyị maka ịnabata mmụba ndị mmadụ n'ala anyị ndị na-achọ ịmụtakwu akwụkwọ nakwa ohere agụmakwụkwọ. N'oge nnụrụ ahụ, Maazị Mayaki wepụtara ihe ndekọ na-arụtụ aka n'erughị eru nke ụlọ akwụkwọ ndị dị elu nke dị 275 nke ọha na eze nakwa nke ndị mmadụ inwe n'imezucha mkpa nke ihe karịrị nde ụmụ akwụkwọ abụọ ndị na-achọ ohere agụmakwụkwọ n'ala anyị kwa afọ. Mfanye aka n'ụkwụ nke otu jikọrọ ndị ọrụ NLC malitere n'ihi akwụghị ụgwọ ọnwa opekata mpe bụ nke a kọwara kụrụ usoro ọrụ bekee na steeti atọ tinyekwara isi obodo Abuja ngwọrọ, ebe gọvanọ steeti Ebonyi Francis Enwefuru na-eyi egwu ịgbanwecha ndị ọrụ na steeti ahụ ma ọ bụrụ na ha lataghachighị n'ọkwa ọrụ ha. Onye gọvanọ yiri egwu a n'oge o kwuru okwu n'ikuku site n'ọfịs ya dị n'obi ọchịchị dị na Centenary City, Abakaliki, ụnyaahụ bụ Mọnde. Onye gọvanọ ahụ ahụrụ n'ọnụma sụjuru ya n'obi ṅụrụ iyi na ọ bụghị naanị na ya ga-ejichi ụgwọ nke ndị ọrụ niile mere mfanye aka n'ụkwụ, na ya ga-edochikwa onye nke ọbụla n'ime ha na-abịaghị ọrụ n'ime awa 72 na-abịa n'ihu. Onye gọvanọ ahụ gbara mfanye aka n'ụkwụ ahụ na-aga n'ihu ugbu a ụkwụ, na-ekwu na ya emenera ndị ọrụ steeti ya ihe karịrị N$70,000 ụgwọ ọnwa opekata mpe. Gọvanọ steeti Enugu nakwa ụlọ ọrụ ndị Australia akpọrọ Wande Nezus etinyela aka n'akwụkwọ nkwekọrịta maka iwebata akụrụngwa ndị bụ maka nkwalite ọdịmma obibi ndụ na steeti Enugu. Site na mbịanye aka ahụ nke hiri odo n'obi ọchịchị dị n'Enugu n'ihu onye nnọchiteanya nke mba Australia n'ala Nigeria bụ Thomas Wensinga, ụlọ ọrụ Wande Nezus na-agbanye ego ruru $100 dịka ego nwunye ihe iji gbapee usoro akụrụngwa mmiri nakwa ịhụ na ezinụlọ niile nọ n'obodo Enugu nwetara ezigbo mmiri nke dị ọcha. N'okwu ya, gọvanọ Peter Mbah kọwara na mbịanye aka n'akwụkwọ ahụ bụ ihe ngosi nke ezigbo mmekọrịta dị n'etiti mba kwụrụ na nke onwe ha nakwa akụkụ nta nke mba nakwa ihe mgbaàmà nzọụkwụ ndị gbapụtara ihe a na-azụ ugbu a iji nweta mmiri na steeti Enugu. Aka na-akwa ụgbọ ọchịchị steeti Abia bụ Dọkịta Alex Oti ga-anọ n'ime izu ndị na-abịa n'ihu ugbu a chee usoro mkpata na mmefu nke afọ ọzọ n'ihu ụlọ nzukọ omeiwu ukwu steeti a. Nke a ka emere ka ndị ntaakụkọ mara na obi ọchịchị dị n'Ụmụahịa site n'aka onye kọmishọna na-ahụ maka ozi bụ Prince Okekano n'ihe metụtara mpụtara nke nnọkọ otu ije ozi kansụl nke steeti a n'izu a nke gọvanọ Alex Oti nọrọ n'isi ya. Prince Okekano kwupụtara na nke a kwekọrọ na nkwụdosi ike nke gọọmenti steeti Abia na ọganihu akụnụba nke steeti a nakwa mmepe na-adịgide adịgide.
ndị lara ezumike na steeti Abịa na-arịọ onye gọvanọ bụ Alex Oti ka o lebagharịa anya ọzọ n'okwu gbasara ihe metụtara ụgwọ nke ejikọsịrị ndị lara ezumike ma chebara mkpebi ya echiche na nkwekọrịta ya na otu jikọrọ ndị lara ezumike n'ala anyị bụ Naịjirịa mere. N'ozi nke ezipụrụ n'Ụmụahịa isi obodo steeti a, ndị lara ezumike kwuru na otu ahụ nke jikọrọ ndị lara ezumike n'ala Naịjirịa emeghị ka ha mara ihe ha na-eme na nkwekọrịta nke ha na gọọmenti nwere, mana ha gosipụtara nchekwube na gọvanọ ga-elegharị mkpebi ahụ o mere anya nke ugboro abụọ ma mee ihe kwesịrị ekwesị. Ndị lara ezumike n'ime otu nke ha jikọtara aka ọnụ akpọrọ Concerned Abia Pensioners kwuru na ọ gaghị ewe ha iwe ma ọ bụrụ na gọvanọ ekpebie ịkwụ ha ụgwọ nke jikọsị ha otu ugboro ma ọ bụ na-akwụ ha ya na nkebi ebe ha kọwapụtara na nke a ga-adị ha mma n'ahụ. Onye odeakwụkwọ nke ya bụ otu bụ Stanley Ibekwe, onye isi oche ha bụ John Kalu nakwa onye nhazi ha bụ Chief Emeka Okezie socha na ndị isi bụkwanụ ndị nke ebenyere aka na ya bụ ozi nke ha zipụrụ, ebe ha na-akọwa na obi ga-ama ha mma ma ọ bụrụ na a hazigharị ihe n'ịkwụ ha ụgwọ ọnwa nke ezumike ha n'ọnwa bụkwanụ nke ha kọwara na ọ bụrụ na ha ga-anata ya ọ ga-ama ha mma n'obi, ebe ha rịọrọ gọvanọ nke ọ gbaghara maka otu esiri lee ihe anya bụkwanụ nke ha ji na-ele ya anya n'ụzọ na-ekwesịghị ekwesị ya na gọọmenti ya n'ihe metụtara ndị ndu nke otu NUP ma mesie ike mkpa ọ dị na ụgwọ gratuity nke ndị lara ezumike n'ọrụ bekee kwesịrị ịbụ ihe a ga-akwụ ha ka obi ghara ịkọrịpụ ha dịka ha bụ ndị na-amalite ụdị ndụ ọhụrụ dịka ha kwụsịrị ọrụ. Ụlọ akwụkwọ praịmarị niile nke gọọmenti nwe na steeti Abịa bụ ndị na-eche ihe isi ike ihu n'ihe metụtara otu ha si ahazi ihe dịka gọọmenti steeti a na-adala akụ afọ n'ala n'imezu nkwa nke o kwere ị na-enyetụ ha ego mkponye aka nke $50,000. Ego ahụ ka a kọwara na ọ bụ iji hụ na a ga-ebelata mmetụta nke ihe niile bụ mgbubi nke gbubirila ụtụ ọbụla nke a na-amakwasị n'elu ụmụaka n'ụlọ akwụkwọ praịmarị ndị a. Ozi nke Enyimba FM chịkọtara na-egosi na a na-anakọtaba ụtụ n'aka ụmụ akwụkwọ ihe dịka ụtụ ndị nke a na-akpọ ụtụ ule nke a kpọrọ ụtụ PTA nakwa ụtụ ihe omume handwork nakwa nka ndị ọzọ bụkwanụ nke a kọwara na ọ bụ ihe na-enyere ụlọ akwụkwọ dịgasị iche iche aka iji na-arụ ọrụ ma na-egbo mkpa ndị dịrị ya, ebe ọ bụ na gọọmenti nyere ntụziaka ka akwụsị kpamkpam ụdị ọbụla dị iche iche nke ịnakọta ụtụ a bụkwanụ nke ndị nne na nna wuliri elu mgbe a nụrụ ya, tinyekwara ndị nke bụ ndị aka ji oke dịka ha kọwara na ọ bụ ihe nke ikwe ka ha kụrụ utu ume ndụ, mana akwụghị ụgwọ a nke a ga-eji na-emetụ ihe n'ime ụlọ akwụkwọ ndị a emeela ka ndị isi nkụzi bụrụ ndị na-ata ahụhụ ugbu a, ọkachasị n'ime ụlọ akwụkwọ ndị nọ n'ime ime obodo. Ọ ka bụkwa n'oge akụkọ ụwa na Enyimba 94.3 FM n'ala Aba n'oge Igbo ezue ka akụkọ ndị a si na-abịara gị. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri n'osi ike na-ege ntị maka na m onwe m na-alọtaghachi. Ndewo. Ozi a si na Enyimba 94.3 FM Aba na ntụnye anyị iji hụ na ị kwesịrị ịbụ ezigbo nwa afọ eji n'ọnụ. Nnọọ ka anyị gazie n'ihu n'akụkọ ndị nke m ka ji n'aka ka fọrọ.
N'akụkọ sitere na mba ofesi, onyeisiala Joe Biden erutela Angola dịka ọ gbatatara na mba ahụ ụnyaahụ n'ihe metụtara njem ya bụkwanụ nke mbụ na mbụ site n'obi onyeisiala mba Amerịka nọrọ na-eche ogologo oge na mba nọ na mpaghara ogbe Sahara nke Afrịka. Ọtụtụ puku ndị mmadụ kwụ nnọọ n'ahịrị n'okporo ámá dịka Biden na-abata isi obodo Angola bụ Luanda. Na mmalite, Biden bụ onye kwụsịtụrụ na agwaetiti nke mba ahụ mbụ nke akpọrọ Cape Verde maka nkwụsịtụ n'ihe metụtara ọgbakọ nke agbachiri ụzọ na ya na onye Prime Minister Ulysses Crossia El Silva nwere mgbe ọ ga-erute Angola. Atụmatụ a na-eme bụ na Biden ga-ezute onyeisiala mba Angola bụ João Lourenço na njem mbụ nke ọ ga-eme bụ ịhụ na ọ ga-akpata ụkwụ n'ebe a na-edobe ihe nke metụtara nnukwu ogige maka nnyocha nke ihe ndị ejiri wee gbaa ohu nakwa ime njem gaa n'obodo ọdụ ụgbọ mmiri jupụtara na ya akpọrọ Lobito maka ile anya n'otu atụmatụ ọrụ nke na-aga n'okporo igwe si na-aga ebe ahụ. Ya bụ njem nke Biden bịara na-abịa dịka enwere izu ole na ole nke fọrọ ya ịnọ n'oche dịka onyeisiala, dịka onye sitere na otu pati Republican bụ Donald Trump na-akwadobe onwe ya ugbu a ibugharị oche ọchịchị na mba Amerịka n'abalị 20 nke ọnwa Jenụwarị afọ ọzọ. Biden kwere nkwa ịbịa leta mba Afrịka afọ gara aga iji hụ na a ga-atụtegharị ihe metụtara mmekọrịta nke mba Amerịka na Afrịka n'ihe metụtara ọgbakọ nke nwere banyere Afrịka na Amerịka hiri odo n'abalị n'ọnwa Disemba afọ 2022. Njem ahụ bụ nke ebulara azụ ka ọ bụrụzi nke ga-abịa n'afọ 2024 ma bụrụkwa nke mekwara dọlakwa azụ ọzọ n'ọnwa Ọktoba mgbaka ihe oke ifufe Hurricane Milton mere na mba ahụ bụkwanụ nke merekwara ka o sirie ụfọdụ ndị ike ilewezanya na ọ dị ka Biden achọghị ịbịa njem ahụ n'Afrịka, mana akọwara ugbu a n'ikpeazụ na onyeisiala mba Amerịka abịala njem nleta n'ogbe a nke nọ n'ebe Sahara nke Afrịka, wụkwanụ ebe akọwapụtara na ọ bụ nke Barack Obama bịakwara mgbe ọ bịara ya n'afọ 2015. N'akụkụ azụmahịa, n'ime ọtụtụ ọnwa garala aga ugbu a, ụlọ akwụkwọ mahadum nke ọhaneze gbaa gburugburu ala Naịjirịa abụrụla ndị nke ha na ihe isi ike nke mmetụta ụgwọ ọkụ latrik agbalịrị elu na-alụ bụ nke mere ka nkụzi ihe, nchọnchọ nakwa ndụ n'ogbe ụlọ akwụkwọ ndị a bụrụ nke nọ n'ihe ize ndụ. N'agbanyeghị n'ọtụtụ n'ime ụlọ akwụkwọ ndị a bụ ndị nwere ngalaba nke na-ahụ maka ihe ọmụmụ nka injinia, ndị na-agbalị ịhụ na ha ga na-ewepụta ndị gụchara akwụkwọ bụkwanụ ndị nke ma otu ha si eme ihe ma gụta aka ha na ihe metụtara ogbugbo nyere nsogbu nke a na-enwe n'ikikere ọkụ. Ụlọ akwụkwọ ndị a aghọọkwala ndị nke ka nọ na-adaberekwa n'ikikere ọkụ latrik nke na-eme penyo bụkwanụ ndị nke ahụtara ugbu a na ọ dịghịrị ha mfe iji aka ha na-emepụtara onwe ha ọkụ latrik, ọbụnadị iji hụ na nke ahụ ga na-enyere ha aka n'ihe omume ndị nke ha na-eme n'ụbọchị. N'ime ọtụtụ ọnwa garala aga, enweela mkpu akwa nke a na-etipụla site n'aka ndị isi nke ụlọ akwụkwọ ndị a, ndị ọrụ nakwa ụmụ akwụkwọ n'ihe metụtara ụtụ nke riri elu maka ọkụ latrik bụkwanụ nke ha kọwara n'oge ọ nọ na ya bụ nke a na-agaghị amanyeli aka. Ogige nke nchọnchọ dịgasị iche iche, ụlọ ọba akwụkwọ, ogige nke a na-anọ akụzi ihe, tụmadị ụlọ obibi nke ụmụ akwụkwọ abụrụla ndị nke nọ n'ime ezigbote ite ọchịchịrị ugbu a, na-eme ka ịmụ ihe, mmụta nakwa usoro ihe omume nke nchọnchọ bụrụ nke na-ala azụ.
ọtụtụ n'ime ụlọ akwụkwọ mahadum ndị a abụrụla ndị nke akọwara na ha achịkọtala ihe metụtara ụgwọ ọkụ latrik ha ọnụ, ndị nke akọwara na ọ nọ nnọọ n'ego ruru puku nde, ebe a na-ekwuo na nke a bụkwa naanị maka otu ọnwa kwa ọnwa, nke na-eme ka ọ wụrụ ihe na-enye nsogbu n'otu ha si ahazi ihe n'atụmatụ nke otu ha si emefu ego. N'ikpeazụ, n'akụkọ egwuregwu, onye kochi nke otu egwu bọọlụ Enyimba abụ Yemi Ọlarewaju abụrụla onye ka nwere obi ike na ndị ọkaibe ugboro 9 bụkwanụ ndị otu egwu bọọlụ ya ga-amalitekwa mbilite ha ọzọ na asọrọmpi nke Nigerian Premier Football League nke afọ 2024 ga-abanye afọ 2025, ebe ha ga-eche ihu ndị na-achụta ha n'azụ bụ Rangers International na ịma aka mmalite nke a ga-agba n'Aba taa. Ndị a bụ ndị dike nke ala Aba bụ ndị nke yiri ha ga-aga ime ihe ịma aka nke ụbọchị ịma aka nke 15, bụkwanụ nke a kọwara na ha bụ ndị nke nwetara ihe mkpọbi ụkwụ dịka ha bụ ndị otu egwu bọọlụ Al Masry zụnyere anya n'iji ọkpụ goolu abụọ na-enweghị ihe ọbụla satara were nyụnyụọ ha anya n'ihe metụtara iko nke CAF nke ha mere n'oge na-adịbeghị anya ugbu a, bụkwanụ nke mere ka ọ dị ka ahụ jụtụrụ ha oyi. Mana ka o si na-adị, Ọlarewaju na-echegharị ihu ya n'otu ihe si aga n'ime obodo kwuru na ha bụ ndị nke na-adalatala site n'ịgba ndị nke 8 n'ogo nke iji akara 20 n'aka n'ime ịma aka abụọ nke ha gbara. Ndị Rangers n'aka nke ha abụrụla ndị nke na-eji obiọma na-echere ya bụ ịma aka nke ha ga-agbaso, dịka ha bụ ndị nwetarala ihe mmeri na ịma aka 5 nke ha mere n'ikpeazụ ma na-agbago n'akara nke 4 n'ogo ngụkọ, dịka ha nwere akara dị 23 na ihe metụtara egwu ndị nke ha kọọlụ ugbu a karịa Enyimba.